tọgbọrọ ndụ ya n'ihi ọ dịghị ịhụnanya karịrị nke na Jizọs sịrị ọbara n'ihi ka e wee zọpụta onye na-amaghị ya onye na-ejighị ya kpọrọzi ihe n'ihi ndị enyi ndị na-amaghị ya ndị na-ejighị ya kpọrọzi ihe onye ọzụzụ atụrụ ọma onye chụrụ aja n'obe onye wụsiri ọbara ya nke wee zọpụta anyị na njọ ọbọlụ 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 ịma mma ya ọbọlụ ịhụnanya ya ọ bụ obi ịhụnanya ya onye ọzụzụ atụrụ ọma onye chụrụ aja n'obe onye wụsiri ọbara ya nke wee zọpụta anyị na njọ ọbọlụ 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 ịma mma ya gwana m ịhụnanya karịrị nka gwana m ịhụnanya yiri nka na Jizọs wụsiri ọbara n'ihi ka e wee zọpụta onye na-amaghị onye na-ejighị ya kpọrọzi ihe onye ọzụzụ atụrụ ọma onye chụrụ aja n'obe onye wụsiri ọbara ya nke wee zọpụta anyị na njọ ọbọlụ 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 ịma mma ya ọbọlụ ịhụnanya ya ọ bụ obi ịhụnanya ya ọbọlụ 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 ịhụnanya ya ọbọlụ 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 ịma mma ya gwana m ịhụnanya karịrị nka na mmadụ tọgbọrọ ndụ ya n'ihi zina m ịhụnanya yiri nka na Jizọs sịrị ọbara n'ihi ka e wee zọpụta onye na-amaghị onye na-ejighị ya kpọrọzi ihe n'ihi ndị enyi ndị na-amaghị ya ndị na-ejighị ya kpọrọzi ihe onye ọzụzụ atụrụ ọma onye chụrụ aja n'obe onye wụsiri ọbara ya nke wee zọpụta anyị na njọ ọbọlụ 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 ịma mma ya ọ bụ obi ịhụnanya ya ọbọlụ ịma mma ya ọ bụ obi ịhụnanya ya o ọbọlụ ịma mma ya ọbọlụ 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 ịhụnanya ya ọbọlụ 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 ịma mma ya onye ọzụzụ atụrụ ọma onye chụrụ aja n'obe onye wụsiri ọbara ya nke wee zọpụta anyị na njọ ọbọlụ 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 ịma mma ya gwana m ịhụnanya karịrị nka gwana m ịhụnanya yiri nka na mmadụ tọgbọrọ ndụ ya n'ihi ka e wee zọpụta onye na-amaghị onye na-ejighị ya kpọrọzi ihe ọbọlụ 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 ịma mma ya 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 gwana m ịhụnanya karịrị nka zina m ịhụnanya yiri nka na mmadụ tọgbọrọ ndụ ya n'ihi ka e wee zọpụta onye na-amaghị onye